Bonino.
State mana ọnụ mekere mana ọ bụ nke bụ chairman Anambra Union na South Africa wee bụrụ ọnụ na-ekwuru ndị odenjiji the parliament speaker odenjiji ndị Igbo Gbangburu Initiative Ikechu Nwammọlụ eze ọnya nọ na adasi anyị Ikenga ndị a dị ọcha mgbe eji agbagbu ndị ilo the faithful servant of God mana Tony Major na-ekele inwetị m kenezi elu ilu ezigbo nwunye gị fụrụ n'anya nụ your lovely wife Chief Mrs. Lady Ukamaka Mary Sifia Momalo Mama Chidera Joshua mana ịmụlike tụwa Momalo akadaga nwoke isi kalaka wee bụzialụ Chidera Joshua Momalo Akpamgbo Junior Akpamgbo ụmụ Igbo niile eze onye nọ na Akpamgbo ụmụ Igbo niile Akpamgbo ụmụ Igbo niile